Igbo bụ Igbo ekene m unu. Gị bụ onye ọma na-ege ntị, bịa mụ nso ka tielu gị azụ na-esi oru. Ọ bụ ezie na ọ na-atọ m ụtọ n'obi ime ihe onyonyo nke m n'asụsụ bekee, mana nke ụbọchị nke taa o si n'ala ala obi m wee pụta bụrụ mmasị m n'ezie ime ihe onyonyo nke taa n'asụsụ be anyị, n'asụsụ Igbo. Ịma na asụsụ Igbo na-atọ ụtọ nke ukwuu. Ụmụnne m, o nwere ihe na-agbagwoju m anya mgbe sị ka m bịa were ya mee ihe onyonyo nke ụbọchị nke taa. Ajụjụ m na-ajụ bụ, ụmụ Igbo ọ gịnị na-eme? Kedu ihe na-eme n'ala Igbo? Eso m na ndị na-ebinye aka ka ndị Igbo nwere onwe ha. Onyonyo m mere eme gbasara nnwere onwe ndị Igbo, o juru nkata ji ụkpa. N'ezie, ndị Igbo sị na agadi nwaanyị ada nda ada na abụ nke ịtọ ọgwa ihe ọ bụ n'ụkpa ọnụ. Ajụjụ m n'ụbọchị nke taa bụ, ọ gịnị na-emezi n'ala Igbo? Ọ gịnị na-emezi n'ala Igbo? Ọ na-abụkwa n'ọsọ chụba mmadụ n'ezi ọgbaraba n'ụlọ. Onye ọsọ na-achụ n'ụlọ, biko nwa Igbo ibe m, kedu ebe ọ ga-agbaje? Ọ ga-agbaje n'ama ka ọ ga-agbaje n'ọnụ? Kedu ebe ọ ga-agbaba? Na ụmụ Igbo anyịzi, onye nataba, onye kpatara ego ga-erute nwa ezigbo efe, ọ nataba ọchụ efe dọkara adọka yili, maka o yiri efe dị mma. Ndị na-atọrọ mmadụ esobe ya. Mmadụ enweghị ike ịnata na be nna ya. Ndị Igbo na-agbazikwa n'ube nna ha ọsọ. Maka gịnị? Maka ịmara ma ị na-alụọ, ị ga-anatakwa na ndụ, ị ga-apụtakwa ọzọ. Ya bụ ihe wee bụrụ ihe jọgburu udene ma si kpụkwa nkakwụ n'isi. Ya ka m ji wee na-ajụ ajụjụ a n'ụbọchị taa. Ọ gịnị na-eme n'ala Igbo? Ọ gwanụ so n'ala Igbo ka ụdịrị ihe ruru unyi dị otu a na-eme. Ụdị ihe a na-emekwanụ na be ndị ofe mmanụ. Ụdị ihe a na-emekwanụ na be ndị ugwu. Ya kwana afọ onye Kalaba o were ihe sugbuo nwanne ya. Gị bụ onye Igbo, gị bụ ezigbo nwa afọ Igbo, ṅụrụ mmiri ara nwụjuo ya afọ. Ịpụta obi ekwe gị, ikpụrụ nwanne gị nwa afọ Igbo ibe gị, na-eme gị nta, na-eme gị imo, ikpụrụ ya, bee ya ka onions, bee ya ka yabasị, bee ya ka ụkpaka. Ọ jọkakwanụ, ọ dị ọkwanụ mma. Ọ dị ọkwanụ mma. Ụmụnne anyị dibịa ugbo ofesi, onye nataba ọ natadebe na Lagos, onye nataba ọ naba Abuja, gbafee ụzọ be nna ya, ọ jọgbukwe n'onwe ya. Ọkwa na ajị ihe ka ọ bụ. Ndị ọzọ na ndị mba ọzọ jizikwa n'ihe aka anyị bụ ndị Igbo ọnụ. Ndị Igbo ada agbakwa n'ụkwụ nwaanyị n'ezi na achọrọ ịnụ ada nwaanyị kịta isisi bịa nụlụ ya na Lagos, ma ọsọ bịa nụlụ ya na Port Harcourt. Onye Igbo ga-asị gị bịa na ngwurube na ya bịa nụọ nwa ya. Mana egwu ada ya ligo na maka na Awụsa abatago Ọka. Awụsa abatagokwe n'Ọka. So akazi ịnụ nwa mmadụ sị gị biko bịa gbalụ ya nkwụ na Lagos. Maka na ọ dịrọ shọ ma aje gba nkwụ na village ahụ, onye ejikwa isi wee bata, ka ọ ga-enwe ka ga-ejikwa isi wee bata, ka nwa ya na n'oge ejikwa isi wee pụta. Ọkwa na ihe jọrọ njọ ka ọ bụ. Ọ jọgburu udene si gbuo nkakwụ n'isi. Ọ ma nwanne anyị nwoke si Australia wee bata. Ya na ụdị ka ya jos na ka ya jee ka ya chefu ndị be ha. Ị ma na onye anata the next na na-anụzi bụ na egbugo ya. Ọ bụ onye nke ọzọ mmasị London wee bata. Onye nke asọ bịa na London for 20 something years. O wee nata jos ka ya nata nwa. Agbagbo nwoke a n'ime moto ya. Ọ jọgbukwe n'onwe ya. The other time o nwere onye nwatakịrị nweta, ọ dị ka scholarship ka ọ gịnị ka ọ nweta, wee kpọọ friends ka eme party na ya agabagokwe next tomorrow na ya na-eme travel, emechaa party dị oge eme travel ka ọnwụ. Ọkwa na ala Igbo anyị mbọsị nwa gara aga akpụrụ okwuluọra ndị Igbo. Okwuluọra bụ akịdị na-amara oke ala, o nwere onye ọ na-emejọ n'ụka ọ dị mma. Akpụkwara anya na arụ adịrị onye obulie n'isi. Ọ ga-ebugide ya n'isi. Ọ bụrụ na India ka ya eje India trite onye anwa, ihe adịkwa mma. Mana akpụrụ okwuluọra. Ọ bụ na chi ada adị ndụ, chi adịrọ ndụ na-eku ume, by na akụkọ ọzọ ka ya na-akọ. Ụmụ Igbo ka ihe na-emezi. O welu mbọsị anụnwa n'izuụka gara aga ewe gbuo fish magnet. Kedu ihe eji wee gbuo fish magnet? Enu na o zuru azụ mmadụ, enu na o nwere onye olele azụ ya. Nke ka nke bụ na nso na ndị na-eti mkpu nekwa na ndị ugwu egbusisikwa ndị Igbo, ndị na-achatụrụ egbusisikwa ndị be anyị, na-akpọ ndị gọvanọ dị iche iche. Kedu ihe a na-eme? Ndị ugwu egbusisikwa ndị be anyị. Mmadụ ji agụ ebunata ya n'ozu, di mmadụ ji agụ ebunata ya n'ozu, mmadụ ji ahịa bifo ọ na-abata achịkọla ụmụaka ya niile nọ na yad, na-eti ya bụ mkpu, na-ama ya bụ mkpu n'ihe onyonyo na-emegasị.
mana nke ahụ a na-ekwuzi kịta abụzikwanụ na ndị Igbo ụmụ Igbo anyị ụfọdụ n'ime ụmụ Igbo anyị bụzikwanụ agwọ na-ele ibe ya, nwanne na-egbu nwanne ya, kwana ihe ụmụ Igbo ụfọdụ bụzi kịta. Nke a bụkwa ndị ugwu wee sị, ndị ugwu wee dasị na ọ dị ọkwanụ mma. Mgbe abịa jide Simon Ekpa na Finland, asị anya kpọrọ ka emeghị nta ya gba ya ajụjụ ọnụ na TV, asị otu ahụ ejide go Simon Ekpa na igbu mmadụ a ga-akwụsịnata n'ala Igbo. Simon Ekpa anọkwana ya kamgbe Novemba 2024. Simon Ekpa anọkwana ya, ihe na-ebe ka na-ebekwanụ. Ọgbakwanụ Simon Ekpa bụ nsogbu, ọgbakwanụ Maazị Nnamdi Kanu bụ nsogbu, ihe na-ebe ka na-ebekwanụ. Mmadụ na-anọ dị ka ya na-aje ka ya je kene ka ya na ndị be ya je emekọ ka ịmago na otegokwanụ. Mgbe nna bifo imechi anya be ya a na-akụziri onye ahụ n'igwe ga-akwụ ụgwọ. Ọ dị ọkwanụ mma. Ụmụ Igbo ibe m, ọjọkakwanụ. So wee bụrụ ya bụ nwere onwe anyị na-ekwu maka ya, ọ kakwanụ mma na anyị nwere onwe anyị. Ịchọ ịta m ka ọka ka akịrị na comment section, ị na-atakwa, nsogbu adịrọ. Mana ihe mwa na-ekwu bụ ọ kara mma na anyị nwe ọbara ulu na anyị na-enwere onwe anyị jos ka anyị jekwa na-egbusisi onwe anyị na ọbara ulu na ọbara ulu. Ọ ka mma na onye ọbụla nọ irube ya, anyị na-emelụ ndị ugwu na ndị ofe mmanụ bọị bọị anyị na-emelụ ha. Ọ ka mma na anwa kee ulu ọba na anyị nwere onwe anyị. Den ịtọ ọnụọta nwanne gị were ihe sugbuo gị, ime hụ na nwanne gị were ihe sugbuo gị. Ọbara ulu na kedu ulu ọba na na-enwere onwe ọbakwa na ulu, echekwana m na ọbara ulu. Ụmụ Igbo ka m na-agba n'ụbọchị nke taa, onye ọbụla nwa na ose eme ihe lụrụ inyi, ihe abụrụ ọnụ, ihe Chineke jụrụ ajụ. Nwanne wepụkwana aka enwe n'ofe bifo ọhụrụ aka mmadụ, wepụkwana aka enwe n'ofe. Ihe dị njọ dịkwanụ njọ, ihe dị mma bụrụ ihe dị mma. Ọ igbuo nwanne gị, ị ga-eji maka ya wee bụ ọgaranya. Gị bụ onye na-abụ emegharịa asị gị jee gbuo onye anyị jee gbuo. Ofu ihe nchọrọ ịgwa gị bụ na igwe niile ejekọ n'ụzọ, igwe niile ejekọ n'ụzọ. Akwụkwọ nsọ si na ogbu mma ga-ana na mma, ọgba egbe ga-anakwa n'egbe. Ya bụ iko iji amanyelu nwanne gị nwoke, amanyelu nwanne gị nwaanyị, ọma ntekwa aka ewelu ya bụ iko wee manyelụ gị, ọma ntekwa aka o. Biko nụ ndị Igbo ka anyị tetekwanụ unu n'ụla. Ajụ ị ga-ajụzi onwe gị kịta abụọ, egbuo na fish market, kedu onye bụ onye ọzọ a ga-egbu kịta? Kedu ebe onye bụ onye ọzọ a na-atageti, a na-enyo, kedu ebe o ji, kedu ebe o si apụta, kedu ebe obi, kedu nke a? Kedu onye bụ onye ọzọ ime a ga-egbu? Ọ ya bụ ajụjụ ị ga-ajụ onwe gị. Ịzakwara na ajụjụ ahụ, nsogbu adịrọ. Onye a na-agba nkiri adịkwanụ mma ite unyi n'uru, ukwu na ama ọgọdọ adịkwanụ mma ịgba ọtọ. Na mbụ anyị na-asị na ndị ugwu na-acha atụrụ, na-acha ehi na-egbusisi ndị be anyị n'ime ọhịa, mana nke kịta abụzi na ndị Igbo na-egbu ndị Igbo ibe ha. Ndị Igbo gị na mmadụ so okwu, ije gwa onye nwa bifo ị na-oyitasị na-egbu n'onye anwa. Egbu onye anwa ị ga-anọ na shop ya, ị ga-ebi na be ya? Mba, ọ gwara be gị ka ị ka ga-ebi. Ya bụ ihe ajọkakwa o. Ọ na-ebutelu m alịrị, ọ na-agbawa m obi, ọ na-agbawakwa m obi. Ọ jọgbukwela onwe ya. Ọ bụ ya mee na nwa afọ Igbo gbata ego jee chọọ, o nwere ike ojebe Kalaba jee lụọ na ebe anwa, bikọs ofe ilu na ebe a ka ọ ya abụọ jeche bata na isi ajụọ ya oyi, ọ bụrụ onye ga-alụdo ya egbe n'iru. Ebe menemene dị ona, kedu otu menemene ya dị? So ajụjụ a bụ ihe na-agbagwoju m anya, wee sị ka m bịa jụọ ụmụnne m na ụmụnna m, biko ọ bụrụ na ọ nwere ihe ị na-aghọta n'ihe m na-ekwu, biko bịarụ m aka denye n'ime comment section otu o si masị gị, otu o si dị gị n'obi. Echefukwana inye anyị thumbs up na ihe onyonyo nke a. Nyere anyị aka tụsasị ozi a ebe ma ebe ụmụ Igbo nọ, ka ozi a luo ha aka. Nyere anyị aka tụsasị ozi a. Ya gazielu gị bụ onye ọma na-akwado anyị n'ihe anyị na-eme, na-ebiela anyị aka, na-enye aka na-akwado n'ihe anyị na-eme. Chukwu gọzie gị, ya bụ olu gị ụzọ, ya kpeelu gị azụ. Ile ọnọdụ n'ilu ka ịnọdụ n'azụ, ile ọnọdụ n'azụ ka ịnọdụ n'ilu, n'aha Jizọs. Biela anyị aka n'ihe onyonyo nke ụbọchị tata. Depụta otu o si dị gị n'obi na comment section. Ịgbakwana mmadụ ihe, ịkparịkwana mmadụ, okay? Biko binye aka ma tụsasịara anyị ozi a ka ọ bụrụ ozuru mba ọnụ. Otu a ka ọ ga-esi adị ebe a ka nna chi sọwara n'ụbọchị nke taa. Ka emesịa.